bụ sọ mma ndị ọma eji eje mba Igbo nwe m ekene m unu. Aka m bụkwa nwa unu nwaanyị Ngozi Chukwuka mmadụ. Taa bụ Nkwọ, bụrụ ngwụsị izu ụka, ụbọchị ezumike, ụbọchị anyị ji ewepụta mgbede ọma oge akụkọ. Mana unu mana oge anyị nọ n'enu ya na mma ajụ na ụmụnne m ka unu melụ. Eji m n'aka na unu niile na ezinụlọ unu na unu nọsị mma. Asị m ka Nkwọ tata kwọtala Igbo niile ihe ọma ise. Asị m ka Nkwọ tata ka ọ kpọtala anyị ihe anyị ga-eli ise. Asị m ka Nkwọ taa ka ọ kpọpụla anyị ihe ga-eli anyị ise. Asị m onye bili ịbịa bili ise. Igbo asị m egbebelu ugogbelu nke si ibi ebe na nkwụkwakwa anya ise. Asị m na onye na-achụ anyị ga-eji anazelu mmiri ise. Asị m na ihe anyị na-amaghị agaghị ama anyị ise. Asị m dịka enu ka na enu n'otu a ka ndụ ụmụ Igbo ga-adị n'ebe ihe ọjọọ dị ise. N'unu gara apụ apụ na-abata abata ise. N'aka nke Chineke naanị Igbo anyị ga-echekwaba unu ise. Ma Igbo nọ n'ụzọ ma Igbo nọ n'ụlọ, na ndụ unu ya dị ka echi, n'ihi na echi anara agwụ agwụ ise. Otu nkwulia ka ọ ya dị, ọ ya ele na Eke, lee na Oye, lee na Afọ, lee na Nkwọ ise. Akụkọ anyị nke taata ọ bụ gịnị? Achọrọ m ịkọ akụkọ oge enu na ana nwelu ndọrọndọrọ ọchịchị. Ọ bụ ndọrọndọrọ ọchịchị a ha nwelu melu ọkọchị na udu mmiri ji wee dị. Ọ bụrụ na nkọcha akụkọ a, achọrọ m ka ị were aka gị wee kwuo ihe mmụta nke ị nwelu n'ime ya. Unu eweli ya tinye n'enu ihe anyị nọ n'enu ya kịta. Unu wee chee ọ bụ gịnị na-eme? Ọ bụkwa akụkọ a bụ ya bụ ihe melu aja anụ bụ udene bụ n'ozu mmadụ ka ọ na-eli ji wee nwee isi nkwọcha. Na-egbughị oge ọbụla ka anyị gaa n'iru n'ime akụkọ anyị. Mgbede ọma. O nwere akọ m ga-akọrọ unu. Ịta m gbagide wee gbakwasị otu oge enu na ana nwelu ndọrọndọrọ ọchịchị ịzọ onye ike ya ka ibe ya. Ọ dị otu oge, n'oge mbụ enigwe na ana bụ ezigbote enyi, mana o nwere oge olulu ana wee maba enigwe aka, wee sie enigwe na ọ bụ ike ya nwa bụ ana ka nke ya. Enigwe jụrụ ya kedụzi ihe mere ji na-eche otu a. Ana agwala ya n'ihi na ọ bụ n'enu mụnwa bụ ana ka osisi niile, anụ niile, mmadụ niile bi n'enu ya wee dị ndụ. Mana enigwe chịrị ya ọchị wee si ana chetakwa na ọ bụ mụnwa bụ enu na-esi n'enigwe wee wetelu gị mmiri ozuzo, na ọ bụ n'ihi mmiri ozuzo na-ewetelu gị mere ihe niile a ịkpọrọ afa ji wee dị ndụ. Mana ana ka na-anya isi na-asị enigwe na ọ bụ ike ya ka. Enigwe wee iwe wee jiri maka ịnya isi ana wee kechie mmiri ozuzo. Afọ 7 mmiri ezoghọ. Ọ bụ gịnị mere? Osisi niile bidoro kpọba nkụ, nke kpọcha nkụ ọ daa. Anụmanụ bidoro nwụsịsịba, mmadụ bi n'ana bidoro nwụsịsịba.
ọya dị iche iche bịalụ bịa dị. Osimiri na-ata ata, okwute ndị na-agba mmiri ha ncha kwụsịrị ịgba mmiri. Oge nke a melụ ana wee kpọọ nkụ. Oge a na-akpọrọ nkụ, uche ya wee nata. O wee kwete n'ezie na ọ bụ enu ka ya ike. O wee chọba ụzọ otu ya na enu ga-esi wee bụrụkwa enyi ọzọ. A na-akpọrọ udene wee yọọ ya ka o fega enu, ka o jeje yọọ eluigwe, ka o meelie ebele na ya agbaghali ya, na ya ekwetego na ọ bụ nyanwa bụ enu ka ya ike, na ọ chọrọ ka ha bụrụkwa enyi dịka ha si wee bụrụ na mbụ. O weele onyinye amala wee nye udene ọ ga-enye n'igwe, wee yọkwa ya nyaba ayịyọ. Udene gara ozi anazili ya. Oge o lutelu n'eluigwe, udene weele onyinye amala nye n'igwe, zikwa n'igwe ozi anazili ya. Enigwe nabatala onyinye amala a. Ọ nabatakwalụ ayịyọ ana ji wee bịa, mana enigwe gwala udene na ya agbaghalụgo ana, na ha abụọ ga-abụkwa enyi, mana enyi ha agaghịzi adị ka o si dị n'oge mbụ. Iji wee gosi ana na ya anabatago ayịyọ ya na onyinye amala o nyeli ya, enigwe weelu ngwugwu bụ pakeji wee nye udene ọ ga-enye ana. Ọ dọkwala udene aka na ntị si ya atọpekwene ngwugwu a ruo oge o bunyeli ya ana. Mana unu ma na ọ bụ ka e wee fụtachasịa melu mgbọ ji wee tụọ enwe n'isi. Udene pụtalụ n'ụzọ wee jee tope ngwugwu a. Oge ọ tọpeli ya, oke ikuku wee kuo, wee bulu udene wee pịa ya isi n'ukwu nkwụ. Isi udene wee kwọchasịa. Oke mmiri ozuzo wee bido wee zobe. Nke a gosila ana n'ezie na enigwe anabatago ayịyọ ya. Mmiri azolu wee zoo ọnwa 6 na-akwụsịrị akwụsị. Ihe niile bi n'ana bidolu dịba ndụ. Osisi ndị kpọchalụ nkụ dala ada bidolu dịba ndụ, mịba mkpụrụ. Osimiri na-aghachitelu, okwute na-agba mmiri bido gbọba mmiri. Ana wee dị ndụ, anụ wee dị ndụ, mmadụ wee dị ndụ. Mana oge olulu ọkọchị wee bịa. Ọ bụ nke a melụ eji wee nwee ọkọchị na udu mmiri, n'ihi na iwe wele enigwe wefegeli ya oke n'ihi oke anyamisi ananyalụ. Enigwe wee kwuo na ha ga-abụ enyi, mana ha agaghị abụzi enyi ka ha si wee bụrụ na mbụ. Ọ bụ ya melụ o nwere oge ọ ga-elu, enigwe ejide ọyịfa okechie mmiri. Ọ bụkwa akụkọ a melụ udene ji wee nwee isi nkwọcha. Ebe a ka akụkọ nke taa ga-abịa n'isi njedebe. Wele akụkọ a tụlee n'ihe na-eme n'ụwa kịta.
ọ bụ gịnị butere oke ọgba aghara a? Oke ịnya isi, igosi onye ike ya aka. Mma arapụ ya ebe a maka na achọrọ m ịnụ echiche nke gị. Ọ ya adịkwanụ n'izu ụka ọzọ, oge anyị ji eweta mgbede ọma, oge akụkọ. Ngwakwa na Igbo nwe m, ka emesịanụ.